onye gboro nna ya ọgụ ya gbukwa nna ya ịkọ ọnụ maka na onye ọ bụ obi ya igboso ọgụ ga-ebu ụzọ gbosagodo ịrụ aka ntị adịkwa ihe abụọ afọ abụọ karo na ọbụm na-eme jiwelu di na nwunye ha abụọ bụ nnu na mmanụ ha na-atọ ebe ịhụrụ onye nke a ka ị ga-ahụ onye nke a etu ha si ebi na-amasị ọtụtụ ndị mmadụ mana ha amụtabeghị nwa ọbụm na-eme were gwa Karo na ya chọrọ ịga ịkpọbata nne ya nọ na vileji ka ha niile wee nọ na taụnship na ọ bụ naanị ya bụ ihe nọ na vileji na ọ bụ nwaanyị a bụ ihe zụrụ ya n'ụlọ akwụkwọ ọ bụkwara naanị ọbụm na-eme bụ nwa oji nna ya nwụchuru anwụchu o wee ji kemgbe ahụ wee zụma ọbụm zuru ya na mahadum ya bụrụ ihe ọbụm bụ taa ọ bụ nne ya zụpụtara ya Kara ekwena ihe di ya kwuru si ya ga-akpọbata ya na nsogbu adị ya o wee ruo na ngwụsị izu ụka ọbụm na-eme agbada vileji ga-akpọbata nne ya Kara aga dozie ebe nne di ya ga-anọ n'otu ọnụ ụlọ dozichaa ya hichasịa anya bụgasịa ihe dị n'ime ya dowere ya akwanye ebe ọ ga na-anata ikuku nne di ya gbagọtara ha ebi otu ọnwa ekwe wee dagharịa ọ bụzi ihe ekwe na-akụ ka a na-agba agbanwezi ụkwụ egwu Kara o mee n'elu nne di ya so mere n'ala Kara emee n'ala nne di ya so mere n'elu mana ihe Kara na-eme bụ ka udo chịa ọ bụghị ihe niile ka ọ na-etinyechara anya ọ na-anagide ihe niile Kara bụ nwaanyị na-arụ n'ụlọ akụ oge ọ na-eji abata ọrụ bụ na mgbede anyasị ọ bata ike agwụ ya tupu o sichaa nne mesịa ihe ndị nọ n'ime ụlọ ike agwụ ya chi emiela ọ bịa na-eme ya ọ na-eteta n'azụ oge ọ bụ ya mere ya na di ya ji eme n'ụtụtụ onye ọbụla apụọ ihe onye hụrụ orie ebe ahụ mana mgbe nne di ya batara a ga-edewere nwaanyị nri wee pụ nwanụ Kara laba n'azụ oge ịmụ ụzọ etetazi na-ara ya ahụ di ya ahụ ka ọ dịrị ya mazụ ụzọ na-etete tupu Kara ọ ga-eji etete di ya emee na tii ma ọ bụ si ete obere nne ha erie ihe ọbụm na-eme enweghị mgbe o ji amasị nne ya ọ na-ahụta ya na nwaanyị a dị umengwụ na ihe ọ mademebụ ọrụ ya na ọ maghị ihe dịrị ya n'ezinụlọ ọbụm enweghị ihe ọ kpọrọ ya ọ na-abụ Kara oge ahịa gote otu ihe ma ọ bụ nke ọzọ nne di ya jụwa ya ego ole goro ihe dị otu a ihe dị otu a Kara kọrọ ya ọ sị n'otu a ka o si erifuka ego nwa ya nwoke na-asụ nri di Kara bata Kara akọtara ya ọ bụrụ na-eme agwa Kara ya gwa na nne di ya ego ole goro ihe na ogo ya 5 naira ya sị na 2 naira ka o goro ya ịmara na ọ bụghị mmadụ niile ka ịtụ asị mara ahụ ịtụ asị ama Kara ahụ ihe a na-eme na-aga nke butere esemokwu bụ na nne di ya na-amazi ụzọ na-etete na-aga n'usekwu na-esi ete nne ha ga-eri osicha ọkpọ nwa ya nwoke ọ ga-akpọ Karo nwa ya nwoke chọzi iri nne ọkpọ nwunye ya soro na-eri nne di ya na-arọ ya anya ihu ejie ka mmiri Kara emekwa ka a ga-asị na udo dị ọ sị hei nne di m iwe banye na usekwu wee si ete nne hei chukwu gọzie gị gbalịa na daalụ nne ihu nne di ya ejie ka mmiri ihe emeela nke mbụ mee nke abụọ Kara kọtara di ya sị ya na o nwere ike na ọ bụghị ihe o chere na-eme ihe emeruo n'otu izu ụka Kara sị mba na ebe ọ bụ na nne di ya ma aba n'usekwu esi ete nne na ọ ga-akara ya ma ọ gazie n'ụlọ ọrụ ka ya nwe na-egoro nne na-eri ibe ahụ Kara amalitezi na-eri nne n'ụlọ ọrụ ha di ya chọpụtazie na Kara anaghị esozi eri nne ahụ nne ya siri ọ jụnwa Kara ihe merenụ na nne ya sị na ọ na-asọ ya oyi ka ọ bụ eziokwu Kara sị ya na ọ bụghị oyi ka ya na-asị ya na ọ kọwatara ya n'ụbọchị gara aga mana ọ ghọtaghị di ya sị ya nsogbu adịa na o ruo echi ya pụta soro rie nne ka o were anya ya hụ ihe ahụ ọ na-agwa ya nwunye ya ekwe na ya ga-esori ya bụ nne di ya makụọ ya mịa anya ọnụ obi ya dị ya mma o wee ruzie ka chi bọrọ nne di ya esi nyere ka o si esi na mbụ kpọọ ọbụm ya bịa rie nne ọbụm abịa ma kpọrọ nwunye ya nne ọbụm ahụ Karo ihu ya ejie obi ya gbarụọ Kara chọpụta ihe na-eme mekwa ka a ga-asị na udo dị maka na ochie nkirika ụlọ anaghị atụzi egwu agwọ ọbụm nọ n'ọnụ na-ele ka ọ mara ihe ahụ nwunye ya na-ekwu na ka ọ ga-esi were gaa dị ihe nne di ya siri ụbọchị ahụ bụ ji porridge Kara erie otu ngaji chọọ ka o kuru ọzọ ọ na-eme ya gbọma nke o riri ya na-achịasị afọ ọ na-eme ka o die ya ka ọ ghara ịgbọ ọ kazie njọ na-apụta apụta gbaazi ka Kara ji wee gbapụ ọsọ wee gawa ebe a na-agbọ agbọ nke agbọsịrị ji ahụ deruo ala nne di ya daa n'ala na-etiwuri onwe ya si na nwunye nwa ya na-asọ ya oyi a na-eji nwaanyị ka ejite okwe ihe njite ọ gbapụ banye n'ọnụ ụlọ ya chịkọsị mgbomgbo na ngwongwo ya niile tinye n'ime akpa gbapụ iro ụkwụ atọ Karo n'ala ka ọ gbapụrụ iro ọbụmachiri efe ya yiri n'ahụ ozugbo sochie ya azụ iwe ju ọbụm n'obi anya ya na-acha ọbara ụdị anya orele Karo ọ dị Karo ka ala mepee ka ọ dakpuru di ya achọghị ige ya ntị n'olu chaa anya mmiri eju Karo n'anya obecha atụkọrọ onwe ya kwado gawa ọrụ ụbọchị ahụ gacha bata n'abalị di ya abatabeghị ọkpọ ya n'ekwentị di ya ekweghị aza ọ laba ụra ka chi bọrọ chi abụọ kwadokwa gaa ọrụ ya goro nne ka o si egoro nne ihe emekwa anya ọzọ ọ dị ya ka ya gbụọ o kwezighị eri ya bụ nne obunye ya onye ụlọ ọrụ ha kọwatara enyi ya nwaanyị ka ihe si eme ya n'ụlọ ọrụ enyi ya nwaanyị sị ya gaa ụlọ ọgwụ gaa mee labụ ka ọ mara ma ọ bụ ime ka ọ dị Kara aga ụlọ ọgwụ gaa mee labụ wee bụrụ ime ka ọ dị na ọ bụ izu na-egbu ya ọ laruo n'abalị di ya abata mana di ya atụpụghị ya ọnụ ọ bịa chịkọrọ akwa ya ole na ole pụnwakwa ọpụpụ ahụ ọ pụrụ ọ bataghị ọzọ nwunye ya na-akpọ ya n'ekwentị ọ naghị ekwe aza ruo na ngwụsị izu ụka nwunye ya pụọ ka ọ ga-gotete ihe n'ahịa ọ hụ di ya na nwaanyị ọzọ ebe ha na-aṅụ mmanya na baa Kara ịga ebe ahụ kwụrụ na-ele ha nwaanyị ahụ Karo mee ka ọ pụọ di Kara sị nwaanyị ahụ nọrọ ebe ọ nọ
anya mmiri eju Karo n'anya gara tụgharịa chigha azụ pụọ laruo na-eri akwa ka nni nọrọ n'echiche nwaanyị ka na-erute afọ ime ihe a na-eri ya nri n'ahụ ọga ọrụ otu ụbọchị si n'ụlọ ọrụ ha gaa n'ụlọ ọrụ di ya ka ọ mara ma ọ ga-ahụ ya n'ụlọ ọrụ ka ha abụọ kpadịrị ya olegharịcha anya ọhụ na di ya nọ n'ụlọ ọrụ ọ jụọ otu onye nọ ebe ahụ a na-ahụta ya ka onye yi azụ efe asị ọ bụ na ọ ma na nne di ya nwere ihe mberede nke okporo ụzọ ụbọchị o si na be ha were na-apụ agwa ya na di ya abịaba ọrụ kemgbe abalị 4 nọ n'ụlọ ọgwụ ka ọ nọ ha agwa ya n'ụlọ ọgwụ ọ nọ o si n'ebe ahụ gawa n'ụlọ ọgwụ ahụ ozugbo garuo ebe ahụ leta anya hụ di ya ebe ọ nọ ọ kpọọ ya obi m di ya tụgharịa lee ya anya o wee bụrụ Karo ọ tụgharịkwa na-eje ebe ọ na-eje ọ na-ajụ di ya ebe nne ya nọ di ya tụpụrụ ọnụ gara nọ jụwuo gachiala ụlọ ọrụ mechaa laa ọ larụzie di ya bata n'abalị ahụ di ya chịkputesịrị ụmụakwa ahụ ọchị wee pụ di ya nọrọ n'elu oche na-ele ya Karo na-emesi ihe ndị ọ na-eme wee lezie ya n'afọ ya wee hụzie na akpụtụmere ya apụtanwana afọ ya apụtanwakwana o wee kpọọ ya obi m ịdị ime ebe Karo kwụ anya mmiri eju ya anya o mepee ọnụ ka o kwuo okwu ọ hụghị okwu ọ ga-ekwu o mechie ọnụ o werezie ọsọ gbaba n'ime ụlọ ya na-ebe o mechaa becha kpakọrọ onwe ya jụọ di ya ebe nne di ya nọ ọ sị ya na nne di ya anwụọla bụ na ụbọchị ahụ o ji ọsọ si be ha pụọ ka ọ chọrọ ka ọ krọsụ ya iro otu na-agafe apịa anya ozugbo ebuga ya ụlọ ọgwụ ọ na-abalị 4 nwụọ oru n'abalị ehihie ahụ ebe di ya na-ehizi ebu na rum ahụ nne ya sipụ di ya na-asụ ude n'abalị nwunye ya chọrọ ọba aghụghọ ka ọ na-aghọ na o nwere ike na ọ chọrọ ka o jiri ya nweta ya ka ọ bịa na rum ebe ahụ nwunye ya agba nkịtị ịtụpụ ọnụ ha nweziri ka ọ na-adị ha anaghị ejizi ike anọkọ o sie nne ọ hapụrụ di ya lakpuo n'ime ụlọ nke ya di ya richọ lakpuo na nke ya n'abalị kwa di ya na-asụ ude wee ruo ọnwa ite naanị mgbe ime bidoro meme nwunye ya wee mụọ agadaga nwa nwoke o wee gụọ onye bụ nwa Udoka otu ọnwa nwunye ya ji wee mụchaa nwa ọ bụ na-eme ada ọ bụrụ ọnwụ ebuga ya n'ụlọ ọgwụ ọ bụrụ na ọ gafeela dọkịta ewere kọwara Karo na di ya nwere kansa n'ọnwa gara aga bụ ọnwa ikpeazụ e nyere ya ọ ga-anwụ mana ọ bụ Amarachukwu meziri o ji wee duru n'ọnwa a Karo eburu aka n'isi na-eti larụzie n'ebe rum di ya nọ na-elegharịzi anya o wee hụ labụ di ya mere na o nwere blood cancer lekwa anya hụ leta di ya dere si anya chefu ihe niile bere n'abalị ka ọ bụrụ anwụnta na onye mejọrọ ya gbaghara na ya leruo nwa ha nwoke anya na ihe mere na ya kọtara na ya nwere kansa bụ ka ọ ghara ịmụkwu nwa n'aka ya aka ya ka o ji wee chere ka ọ mụtuo nwa mana ebe ọ bụ na ohere apụtazi ya wee kọwara anya na ọ ma na ọ ga-ahụ leta na ya gbaghara nwaanyị ewere bee anya mmiri ewere ju nwaanyị n'anya ubecha ije lie ya o wee bụrụzie naanị Udoka bụ nwa ojii o cheta etunye na di ya si malite na etu ha si atọ na ọ ga-ahụzi di ya ọzọ maka na dịka taa abụọ dị nwa otu na-ebu aka gee m ntị onye ma echi bụ aha mmadụ onwe onye ma echi ọ bụrụgodị gị ka e mejọrọ biko gbaghara gbaa mbọ hụ na unu meziri oge a unu ka nọ ndụ maka ma onye ebu ụzọ gbada werekwa oge a chi ka dị wee chụọ ewu ojii ka chi ghara iji wọ gị onye si na nwanne ya nọghị n'ala mmụọ ikwu ya ga-anọ n'ala mmụọ maka ọnwụ bụ orufọrọ bụ onye nọrọkere ala jụọ onwe gị ebe unu ga-anọ na 100 years na-abịa abịa ọ bụkwa n'ala ili ebe anaghị alụ di na nwunye ofu onye ofu akpati ofu onye ofu ili a na-adịkwa abụọ aga ebe ahụ o nwekwa ihe eji okwu na oge eme ọ bụ ka eletachaa ka mgbọ ji atụ enwe n'isi cheta na atụsị nwa ajị dị na ajị onye yi ajị ga-agba ọtọ ọ bụ eziokwu na iro dị n'ụlọ dị ka agwọ abalị na onweghị onye ma ebe isi ya dị mana ebe ọ bụla ọ chọrọ isi ya dịdị ọ bụ eleta aghara ka ọkụ ji hapụ ite bụ ihe dị n'ime ite Udo kakwa mma ntị adịkwa ya gazie